highlifeng.com. Obogini kameli jibolo mlolo. Obogini kameli jiboma se. Okwamona ego Nwanne. Onye jebo polibe ya. Onye lobia wetinye ọgbaghara. Namona ego Nwanne. Onye libo onye tibe ya. N'ọkwa nwanne osu na wosu arụ. Aje. Agbana na mụ na nwanne mebesigo. Agbana na mụ na nwanne mebesigo. Iwe gị dị ọkụ dajụọ. Ọ dị n'obi m o. Onulube. Onulube nwanne Agbana ọsọ. Onulube nwanne Agbana ọsọ. Akwa nwanne na-ebe, ọ na-emekwa gị n'obi. Eya. Mani na ba nwanne gama. Karelia gelisi wether. Mba. Onye jebo dulibe ya. highlifeng.com. Namona ego Nwanne. Onye libo onye tibe ya. N'ọkwa nwanne osu na wosu arụ. Namona nwanne mebesigo. Igbo na nanugbo numo. Unananu. Agbana namona nwanne mebesigo. Iwe gị dị ọkụ dajụọ biko. Ọ dị n'obi m o. Onulube nwanne Agbana ọsọ. Onulube nwanne Agbana ọsọ. Onulube nwanne Agbana ọsọ. By Jennifer Oliagwu. Iwe nwanne elu n'ọkpụkpụ ife mmele gị gba ya. Nwanne malụ nwanne na mbọsị nwanne ọhịa na. Aye mama ị na-anụgo gịnị nna na. Aye ugeze n'ọbụla maka nwanne amagado na nwanne amagado maka nwanne amagado na nwanne amagado. Agbana na mụ na nwanne mebesigo. Na mụ na ebo nwanne. Agbana na mụ na nwanne mebesigo. Iwe gị dị ọkụ dajụọ biko. Ọ dị n'obi m o. highlifeng.com. Onulube nwanne Agbana ọsọ. Oh yes. Ụtụtụ ọma ndị be anyị ndị njem ọnụ evivie ọma mgbede ọma. It depends on your time zone. This is Onoshe Heavenly Son, aka the king of the town. God is my strength. Ụbọchị taa ana m ekene unu ndị ọma njem ọnụ. Igbo adịghị uwe ebulu ọnụ. Ndị Igbo bụ Igbo ekene m unu. Ekene m ndị nze, ekene m ndị ọzọ. Ekene m ndị ichie. Ekene m ndị Igbo gboo na ndị mbụ na mbụ na ndị egede. Ekene m Chukwu okike abịama, onye pụrụ ime ihe niile, onye ji ụwa niile, onye ekele n'igwe n'ụwa. Onye enu na anị na-akpọlisi a na-enye mmụọ na mmadụ na-enye otuto. Ya bụ Chineke nke anyị, Chineke nke udo, Chineke nke na-enye nwa, Chineke na-enye ego, Chinenye akụ na ụba, Chinenye udo, Chinenye amamive, Chinenye nghọta na Chinenye akọ na uche. Chinke magbodolo ihe niile o kere.
kegbodolo ihe niile ma ọ nwere ihe ọbụla nke o kele ke malịa. Anyị na-ekene ya ngị bụ Chukwu okike abịa ma n'ụbọchị tata bụ ụbọchị izi n'ọnwa June 2022. Anyị ma ekene gị Chukwu abịa ma pụrụ ime ihe niile, maka na o nwere ihe ị na-amarọ nke na-eme eme, ọsọsọ ihe ịma bụ ihe na-eme eme. N'ụbọchị tata ka mụ bụ ọnọchie Heavenly Son na-ekene ọra bụ ọrụ Igbo ebe ọ bụ na onye nọ. Asị m ekene ovu nke onye chiri nya zelu tata ụbọchị tata ka ọ maalụ na anyị mma. Ebe na-anụ ọnụ m bụ na ọnọchie Heavenly Son TV redio nke ọbụla ịkpọlịa ebe nọ na-enwetala ọra na eze akụkọ ụwa, ihe na-eme na mba ụwa, ka ife si dị, eziokwu nke ụwa, gwapụ ndị be anyị eziokwu ife na mkpali anụ. Tata bụ ụbọchị izi n'ime ọnwa June n'arọ 2022 ka mbụ okwu nke na-abịa n'ụbọchị nke tata. Ịnanya n'isiokwu anyị dị bịa n'ụbọchị nke tata, ọ si ọnụlube nwanne agba n'ọsọ. Ọnụlube nwanne agba n'ọsọ, ịnanya na ya bụ isiokwu anyị ga-enwepụtali gị ma gbalieli gị n'ụbọchị nke tata bụ ụbọchị izi n'ime ọnwa June n'arọ 2022. Tata na anyị ga-agbalili gị bụ onye Igbo na-ege m ntị ebe ọ bụla ị nọ. Ịnanya na isiokwu kọwara onwe ya. Ịnekwa anya na egwu nji bịa bụ egwu Jennifer Elo Agụ. Ịvụnanya bụ egwu kọwara ya bụ okwu njiri wee bịa tata. Ya bụ isiokwu m na ya bụ egwu nji wee bịa akọwa gị ya, mana ọ ka anyị tie ezi ọnụ ma gbalie ya agbalị. Na ọ na-aka mma ekwu okwu akọwa anya akọwa, ka onye na-aghọtara ya site n'isiokwu wee ghọta ya site na nkọwa anya bụ okwu. Maka na okwu anyị ji bịa tata bụ okwu nke gbasitara mụnwa, gbasita gị, okwu nke gbasitara ezinụlọ, gbasita ụmụnne niile ebe ọbụla ụnọ bụ ndị Igbo n'ụwa niile, n'ebe ọbụla ụwa sọtụrụ. Ọ ya aka m mma ka unu gee m ntị n'ọnụ ma gbakwa mbọ wee jee wee egote egwu nwanne anyị nwaanyị bụ Jennifer Elo Agụ. Egwu ọkpọrọ ọnụlube nwanne, ọmaka bụ ya bụ egwu a bụ egwu na-emetụta n'obi, egwu na-akụzi ihe, egwu na-agwa anyị anyị kwesịrị ime, egwu na-emela anyị nwee ma na nwanne anyị ka mkpa, egwu na-akọwala anyị ihe dị omimi. Maka na ive izi bụ fụ nwanne gị n'anya karịa ka ifuru onwe gị n'anya. Ya bụ isiokwu. Tupu anyị gaa n'iru, ọ ya dị m mma ka anyị gbalịa anya bụ egwu ọzọ wee nachitezi azụ wee kọwaa ka ya bụ isiokwu si dị. Gbalie ya bụ isiokwu ka anyị wee ghọta ya wee nwelie wee na-aga n'iru. Cheta na onye gị na-abụ na-ekwu okwu bụ ọnọchie Heavenly Son aka King of the Town. Ọgwụ egwu a na-agwụ egwu na-agbasakwa ozi ihe dị iche iche. Mụọ na-alụkwu egwu maka onye chọrọ ịlụ egwu, maka onye chọrọ ka alụọla ya egwu, nya kpọtụ nya follow m na Instagram, nya follow m na TikTok, nya follow m na YouTube, nya follow m na Facebook page nke a. Ebe ọbụla na-anọkwana m ya, ịtaipụ ọnọchie Heavenly Son, ị ga-afụta maka m, ị ga-amanye bụ onye na-ekwu okwu. Ọnọchie Heavenly Son bụ nwa Anambra Musilike, nwa Anambra Musilike na n'Igbo. Ekene m unu. Nwa na-asị tupu anyị gaa n'iru ka anyị gbalịa na nya bụ egwu, maka na ọ na-adịkwana mma ka anya bụ egwu kọwala anyị nwee karịa ka anyị si ekwu. Nwanne m Igbo ọma nje ma ọnụ gelie nya bụ egwu na ọ daakwana ka ọ si ada. Egwu nwanne anyị bụ nwaanyị bụ Jennifer Elo Agụ. Anyị nọkwa ya, anyị kọrọ ka pụrụ. highlifeng.com. Ọ bụ gịnị ka m mere iji kwuolu m n'ọnụ? Ọ bụ gịnị ka m mere iji kpọọ m asị? Ọkwa mụ na anyị bụ nwanne, onye jebe ọkpọ n'ibe ya, onye ilo bịa wee tinye ọgba aghara.
Namuna Igbo Nwanne onye libo onye tibe ya n'ọkwa nwanne ozu na wozu arụ Aje Agbana be Namuna Nwanne mebesigo Agbana be Namuna Nwanne mebesigo iwe gị dị ọkụ dajụọ ọ dị n'obi mo ọnụlube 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 nwanne agba n'ọsọ ọnụlube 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 nwanne agba n'ọsọ akwa nwanne na-ebe ọ na-emekwa gị n'obi isu ka mmadụ na-eji gị malụ mana ị na-agba nwanne gị ama ka relia delisi onweva Igbo niile bụ nwanne onye jebodulu ibe ya Chukwu ekwe na iLiveNG.com. Namuna Igbo nwanne onye libo onye tibe ya n'ọkwa nwanne ozu na wozu arụ Agbana be Namuna Nwanne mebesigo n'eziokwu onye dịka nwanne Namuna Nwanne mebesigo Ogini bụ ihe nwanne gị mere gị ga-emeju nwe gbarali ya tata ka anyị na-abịa ka anyị kọwaa anya ọfụma ka ị nwee vụ na nwanne na ọ dịghị ihe dịka nwanne na onwere ibe nwanne gị mere gị nke gbagala anya imejiri nwa gbaghali ya maọbụ netụ anya maka na iwe nwanne anara ilu n'ọkpụkpụ ya bụ egwu n'ụbọchị nke tata kọwara ya bụ egwu ọfụma ọ kọwara ya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị nke tata ya bụ egwu Jennifer na anyị ga-ayọlekwana ya bụ egwu tupu anyị na-cheta anyị ka nọkwa ya iLiveNG.com. Onulu nwanne agba n'ọsọ ọnya nwa ka anyị na-ekwu ive kwuru ke na-eme anyị na-chetaga azụ echezokwana na onye gịnị ya na-abụ nọ n'okwu n'ụbọchị nke taata bụ ụbọchị izi n'ọnwa June n'arọ 2022 bụ nwa amadi Ọnọchie Heavenly Son ya bụ maazị Ọnọchie Heavenly Son aka the king of the town God is my strength. Nwanne ụbọchị nke tata ka anyị gbapụ ọsọ maka na onye na-echere onye ọzọ tata ka anyị na-enwetara na ya bụ isiokwu bụ ọnụlube nwanne agba n'ọsọ tata anyị ga-eneba anya na ya bụ isiokwu dịka nwanne anyị nwaanyị bụ Jennifer Onuagụ ji wee kọwaa n'ụbọchị nke tata wee gbalịela anyị jiri egwu wee kọwala anyị okwu anyị ji bịa n'ụbọchị nke tata nke na-egosi gị ọnụlube nwanne agbakwa n'ọsọ maka na nwanne bụ nya bụ isiokwu okwu tata na-ekwu bụ ndị Igbo anyị ka na-agwanya bụ okwu ebe niile unu nọ na-ege m ntị n'onu okwu tata nji wee bịa bụ maka unu ka njiri nweta okwu nke a n'ụbọchị nke tata wee sị ka anyị kọwaa anya akọwa maka na o nwere ive na-emezi na ana anyị tata bụ ana Igbo nke na-agbazi m anya mmiri bụ na inesi anya na anya bụ ive na-eme onwere ebe ga-ezi nwe bido nweta ebe okwu ọnụ
maka na mpụ na alụ na-emezi n'ala Igbo. Ndị Igbo amazụkwana nwanne va. O nwere onye Igbo mmalụ nwanne ya nke tata anyị nọ n'ime ga-anwụrụ maka nwanne ya, mana ovu ive na-emezi. Afụgo m na Igbo dịka ucheva anata agọ, mana site n'okwu nke tata ka nsị ka ọra na eze nwee n'ụlọ onu m ka anyị na-anata nwee nata ọsịsọ, maka na ọ ga-adị ọzọ, maka na ebe anyị rapụrụ ime nwanne nwee jee tụrụ aka kịta anyị na-achitere n'ime nwanne ka anyị kpọọ mme ọsịsọ ma mesie ya ike. Ive njinwebe n'ụbọchị nke tata bụ isiokwu bụ ọnụnụbe nwanne agba n'ọsọ. Ọnụnụbe nwanne agba n'ọsọ bụ okwu mmụọ ka ọ bụ, okwu dị omimi ka ọ bụ onye nwere nghọta nwere agụgụ isi. Ineba anya na ya bụ okwu isiokwu ọfụma, isiokwu kọwakwala onwe. Ive nji nwe nweta isiokwu a n'ụbọchị nke tata bụ ive na-eme na ana anyị bụ ana Igbo tata, ive na-eme na mpaghara ụwa niile na-emewasị ndị Igbo, nke bụ na ineba anya n'ime ọfụma ị ga-afụ na ụfọdụ ndị Igbo ibe anyị bụ ive aka ha dị na ya bụ ihe na-eme ụmụnne ha. Ndị Igbo n'ụbọchị nke tata, ụfọdụ ndị Igbo anarọzi enyere ụmụnne ha aka. Onye fụ nwanne ọ dịa ka ya gbue, onye fụ nwanne ọ dịa ka ya lie, onye fụ nwanne ọ dịa ka ya lee nwanne ya. Obi nwanne adịrọzi ụfọdụ n'ime anyị n'obi. Naanị ihe na-eme na ana Igbo tata, ị ga-afụ ọtụtụ ive emego, alụ emego, ọtụtụ alụ agbago afọ n'ala Igbo, nke bụzi omenala, nke bụ na onye Igbo na-atụ nwanne ya aka. Tata anyị nọ na Naịjirịa na anyị nwere asụsụ dị iche iche na obodo dị iche iche, mana ị na-anya na nke Igbo ọ dịza ka nke anyị bụ nke ọjọọ, maka ọtụtụ ive na-emegasị na ana anyị tata n'oge mbụ. Dịka onye Igbo esi afụ nwanne ka e na-egbu osolu onye aka ka egbutopụ nwanne, karịa na ọkwụ ka ọzọ nwanne. Ụfọdụ ndị Igbo anyị anarọzi enyela ibe ha aka. Onye ugwu tata na onye ugwu mee ihe na Naịjirịa, na onye ugwu ibie maọbụ ndị Fulani ibie ga-enyere aka gbaa mbọ na onwere ive melia kata ma onwe ihe eme ọ bụzarị mgbe ịlụrụ ụlọ, mana ọ gaghị ekwe ka ịkọtọ nwanne ya n'anya n'etiti mba afele mba ụwa niile. Mana onye Igbo ga-enye aka bepụta nwanne ya na mba afele mba ụwa, akọtọ ọnya, mmetọ onye ma gbugbuo onye. Mana ndị Hausa maọbụ ndị Yoruba ga-akwado nwanne ya, kwachie nwanne ya. Ọ bụrụ na ihe ọjọọ karịsịrị ihe ọjọọ ka nwanne ha mere, ha ga-enye aka nwee kwachie ya bụ ihe ọjọọ. Kata ma ha lụọ n'ụlọ, ha malụ ka ha ga-esi eme ka ọ dị mma, maka na iwu nwanne na-elụrụ n'ọkpụkpụ. Ọ bụgolo na nwanne gị mere gị ihe ọjọọ, ọ bụ ya ga-abụ ihe ga-eji wepụta n'eti afele mba ụwa, nwee bupụta nwanne gị n'ama, nwee kọchaa nwanne gị, nwee mmeminega nwanne gị, gbaa mbọ fụ na ihe ọbụla gbasara nwanne gị bụ ihe emesilie ike. Mbanụ ka anyị na-ene n'anya ụdị ihe ndị a na-emegasị n'ala Igbo tata ọjọgọ njọ. Ije na Anambra steeti ya bụ ofe ife na-ebe, ije n'Imo steeti ya bụ ofe ife na-ebe, ije na Abia steeti ya bụ ofe ife na-ebe, ije na Ebonyi ya bụ ofe ife na-ebe, ije na Enugu ya bụ ofe ife na-ebe, ije na Abia, ebe ọbụla ije na Delta, ije na ebe ọbụla ndị Igbo nọ, anyị anara akpọ nke anyị ive. Anyị na-aka gba mbọ kwado nke onye ọzọ, kwuo okwu gbasara nke onye ọzọ karịa nke anyị nwa. Ọnya bụ ebe ya bụ ebe mmiri si baa n'opi gbọgụrụ, maka na anyị na-enwere nke onye ọzọ karịa ka nke anyị dị. Ọ bụrụgodu na onye ọzọ na-eme ajọ ihe rinne karịa nke nwanne anyị na-eme, anyị ga-agba mbọ fụ na anyị mere ka nke onye ọzọ na-dị mma, ka ọ bụrụ na nke nwanne anyị kazi dị njọ. Ihe a bụ omume anyị na-eme. Mụnwa na-eme, nke nwa na-eme,
mana ihe nji ekwu tata bụ ka anyị gbakọta na aka ọnụ maka na sị na anyị ụkọ nwa mmiri ọnụ ọgba ofụfụ ka anyị gbakọta na aka ọnụ bụrụ ovu ukwu azịza nwee kwụsị ya bụ omume ahụ na ọ dịrọ mma. Nwanne anyị nwaanyị agwụrụ n'egwu si ọnụlube nwanne agba n'ọsọ. Ya bụ egwu a bụ ihe ngesịrị onwe metụta m n'obi nwee sị ka m pụta ka anyị kwuo ekwu maka na ọ na-adị mma akwụ aka ka ege ntị ka anyị jiri na-efe nwechube ewu dị ojii maka na olu n'abalị ewu na-eji nji n'abalị na-achakọ. Ka anyị bido n'oge ka anyị nwee na-efunanya n'ebe ụmụnne anyị nọ, ka anyị na-azọ na onye bụ nke anyị, kwado na onye bụ nke anyị, akụtọzi na onye bụ onye nke gị, na ka anyị ji bụrụ nwanne. Igbo niile anyị Igbo ofu. Agbara na asụsụ nwere ike dịtụ iche mana onye ọbụla sụọ Igbo, onye ọbụla mara ive onye na-asụ. Mana anyị bịa sụba maka na enwere Igbo nzugbe nwee nke ọzọ. Enwere Central Igbo nwe na onye ọbụla asụla na ndị ọzọ na-anụ kata mana ndị ọzọ nwere ike ọ bụrụ onye ọbụla na-asụ ya bụ Central Igbo. Ya gosi na onye ọbụla bụ Igbo. Onye ọbụla makwuru na anyị niile bụ nwanne mana oge ụfọdụ anyị na-eme ihe dịka sị na anyị dị iche. Ka anyị na-ebanye n'anya ime nwanne maka na ive ọbụla asụle ụwa bụrụ nwanne gị bụ nwanne gị. Ive sọrọ nwanne gị mee gị nwanne gị ama dịta anwe ka ọ dị ka onye ọzọ. Enwere ihe onye ọzọ ga-emere gị ga dịka nke nwanne gị maka na ozu si isi na nwanne na-awụ ya arụ. Ọ gbajuo dọlụ nwanne ka a ga-akpọ. Ọ bụrụgolu na nwanne nwere no site n'aka nwanne ka ya esi enweta enyemaka. Hapụsịkwa n'ụwa tata n'oge ụfọdụ dịka anyị na-enweta enyemaka rinne n'ebe ndị ọzọ nọ mana ị na-anya efu na anya bụ enyemaka enere izu oke. Mana oge ụfọdụ ịma akpọ maọbụ ịma akpọli ndị nara enyere ụmụnne ha aka. Ị ga-ajụgodo ajụjụ keri ihe ahụ nwanne gị mere gị o jilu n'oge nke nyere aka inyeroli aka. Ihe ndị a niile bụ ihe anyị kwesịrị ịjụ ajụjụ anyị nwee mata ebe mmiri suba n'opi ụgbọgụrụ maka na oge ụfọdụ ọ na-ava adịba anyị n'aka. Ọ dị anyị n'aka anyị echozo ebe anyị si nwee bido. Mgbe ị chozoro ebe isi nwee bido mgbe ọ kọnarị gị n'aka ịchọọ ka onye imesịrị omume ọjọọ mgbe ọ na-adịrọ n'aka ọ dị gị n'aka ka ọ bịanyere gị aka. Ifuru bụ na anya bụ okwu na aghụghọ dị ya. Aghụghọ dị na anya bụ okwu. Ọnya ka anyị ji si mgbe ọbụla ọ dị gị n'aka lote ebe isi maka na onye lotere ebe o si na-amụ ebe ọ na-aga. O nwere ka ebe ọ na-aga gbanarịa. Onye ebe ọ na-aga na agbanarị bụ onye na-elotere ebe o si. Aka eji si na onye na-amara ebe mmiri si nwee mabịa na ọ gaghị ama ebe ọ nọ nwa kwụsị. Mana o nwere ofufe na-ewu m iwu n'ebe mma Igbo nọ na ọ bụrụ na mmiri amatụrụla anyị arụ na ya na mmadụ na mmiri ezobego. Ihe na-emezi na Igbo tata ọ kalịghị akalị. Ọ bụrụ nsọsọ na a na-emerozi nwanne mana anyị na-emegbuzi onwe anyị na-egbusizi onwe anyị. Ọ bụrụ na anyị na-egbu onwe anyị na ọ na-atọ anyị ụtọ na ọkata mma na anyị na-egbu onwe anyị ka anyị wee mete ndị ọzọ mma wee gosi ya na na anyị na ndị ọzọ dịkwa na mma. Onye ọzọ si na ngị na na-abụ adịrọ na mma ịhapụ ya. Ọsọ nwanne gị bụ onye iwu ya ma elu gị n'ọkpụkpụ. Kero ka anyị bụ ndị Igbo ga-esi nwee jee na-alụlụ ndị ọzọ ọlụ nke na-emegide ana anyị, nke na-emegide nwanne gị. Okwu ndị a bụ okwu anyị kwesịrị itinye ọnụ. Omume ndị a ọmaka. Na nwanne anyị bụ Maazị Nnamdi Kanu ịma mgbe ọ pụtara wee na-eti mkpu na-ekwu ihe ọbụla na-abịa n'iru nke dị nke na-abịakwute anyị n'iru. Otugo ọkọ sikwuli okwu a n'ahọ 2012 ka o si na-eti mkpu na-agwa anyị bụ ndị Igbo ka anyị gbakọta n'aka ọnụ
nekwe n'ihe na-abịakwute nte ka ọ nyere ilu mgbe ọ ga-abịa karịa nte. Anyị wee kwuo si ihe bịakwutere nte karịrị nte. Otogo aka o si nwee na-eti mkpu na-agwa anyị na ife na-abịa. Ndị Igbo mere ọzọ bụ ndị dịka sị n'ọnụ na-elu ha n'okwu aga wee nye aka nyere ndị ilo Maazị Nnamdi Kanu aka wee jee jide nwa amadi a, na-agba mbọ ụdị ọbụla ga-esi wee mee ka e wee mechie ọnụ nwa amadi a. Gịnị ka anya bụ nwa amadi na-ekwu? Ọ na-agwa anyị na ihe na-abịakwute anyị, na ọnwụ na-abịa, na ihe isi ike na-abịa, na ihe mmegbu na-abịa. Ọ kpọrọ anyị n'oge. Ọ bụrụ na ọ bịara anyị na mberede, ọ gwara anyị na mberede. Ọ gwara anyị na mgbe mmiri dị n'ụkwụ, mgbe mmiri dị n'ikpere ụkwụ, ka ọ gwara anyị ka anyị chọwa ihu dị ojii na efufe tupu tinye ejie. Mana ụfọdụ n'ime anyị gbara nkịtị. Tata mgbe nwa na-asị na ọ na-akpali ndị okenye, ịma na asị na asọkata eze anya ekpuru nkata agụ okwu. O nwere okenye ọ na-akpalụ. Ọ bụrụ na okenye emezi ihe o ji bụrụ okenye, ọ bụ na kere ka esi atụ ya n'inu, ọ bụ na ka esi agwụ emezi ihe o ji bụrụ agwụ, ụmụazị nwere eke nkụ. Ọkwetu ahụ ka esi atụ ya n'inu. Ndị okenye ana Igbo hapụrụ ihe ha ga-eme, maọbụ ndị ọchịchị ana Igbo hapụrụ ihe ha ga-eme, ha na-ega na-eme ihe ọzọ. Enyere ya ana Igbo n'aka ka ha chekwa ebe ma na-edu anyị na-echekwa ebe mmụọ Igbo n'ebe ọbụla ndị Igbo nọ na-ekwulu anyị ọnụ anyị. Mana ha hapụrụ ihe ndị a niile na-achụ ego. Ihe ọbụla na-eme ndị Igbo agbasara ha. Ya ka nwa amadi abụ Maazị Nnamdi Kanu ji wee bulite na-eti mkpu, na-akpọ ha oku si ha na ihe na-abịakwute anyị, ọnwụ na-abịakwute anyị, ihe isi ike na-abịakwute anyị, ndị agha na-abịakwute anyị, ndị anyị na-amarọ ha na-abịa ịnala anyị ana anyị, ha na-abịa imegide anyị. Ihe ndị a niile ọ na-ekwu ihe ọjọọ ka ọ bụ. Kere ozi ka anyị bụ ndị Igbo si akpọzi ka e wee gbuo onye, ka emesie ya ike. Ụfọdụ na-amụ ya amụ, ụfọdụ na-akpụ ya asị, ụfọdụ na-emu emu, ụfọdụ na-atụ ya aka, ụfọdụ na-abụ ya ọnụ. Ọkwa ihe ndị a niile ọ na-ekwu bụ ihe anyị ji anya anyị na-agba afụ n'ụbọchị tata. Anyị ga-agbakwana mbọ nwee nwekọta aka ọnụ, maka na anyụkọta nwa mmiri ọnụ ọgba ofufu, ka anyị wee zọpụta nwa amadi abụ Maazị Nnamdi Kanu. Na ya bụ ihe na-eme n'ala Igbo tata, na usoro ọ ga-eji nwee dozi ya bụ ihe na-eme n'ala Igbo tata. Ọ dịkwana nwa amadi a n'aka. Ọ dịkwana ka ọ mali ihe ọ ga-eme ka ya bụ ihe ndị a kwụsị, ka anyị nwee na-eme na nwanne. Ndị ọbụla na-avụtanye bụ okwu na ọ kpalịrị ha akpalị, unu gbaghara ka unu nete nwa amadi anya. Ọkwana ka ọ esi adịle gị mma, dịle ya mma, dịle anyị mma, dịle mụ na onwe gị mma, ka ọ na-ekwu. Ụzọ ọ ga-echisi ya dịle anyị mma ka ọ na-ekwu. O nwere ike ọ bụ na ọnụ o si ekwe adịrọ mma, ma ọ bụ na o jiri ọnụ o si ekwe kọrọ ọnụ o si ọ dị gị ka ọ ga-eji enwe ekwu nya bụ okwu. Ọkwa nya bụ ihe anyị na-ekwu n'ụbọchị nke tata. Ya bụ nwa amadi Maazị Nnamdi Kanu, ya bịa m n'uche ihe ọbụla ọ na-eme, o nwerekwana ihe ọ dị njọ dị na ya. Kedu ihe anyị ga-eji nwee na-esuzi imi, nwee na-akpazi nkata ọjọọ, nwee kpagideli ya ka egbuo ya? Kedu ụlọ ọ ga-abala anyị? Kedu ihe anyị ga-elite ma egbuo nwanne anyị? Mana ndị ọzọ na ụmụnne ha na-eme ihe karịrị nke a, na-eme ihe bụ ihe dị ọjọọ. Ihe nkụ mba ụwa niile si na ọ dịrị okwu mma ka ndị ọzọ na-eme, mana ụmụnne ya kwuo n'azụ chinchin, kwuo ha afa niile kwuo ha n'azụ. Ekwere ka ihe ọbụla mee ha, ekwere ka aka ọjọọ kpalie ha, mana ha na-eme ihe bụ ihe dị ọjọọ. Ụmụnne anyị ga na-egekwa egwu a, maka na ọ bụ egwu a bụ egwu ga na-emetụ anyị aka n'obi, nwe na-agwa anyị n'ọrụ n'ube nwanne Agbana ọsọ. Ya bụ egwu nwanne anyị bụ Jennifer Eluagụ gwụla anyị. Anyị ga-egbalị ya bụ egwu ka anyị zute ike. Onye gị na ya nọ bụkwanị
nwa maazị ọnọchie Heavenly Son nke ọnụ ya jupụta n'egwu nke na-agbasakwa ozi n'afele mba ụwa na redio nke ọnọchie Heavenly Son eji ya nwe malia ka anyị na-agbalị ya bụ egwu metụtakwala n'obi ma na-akọwala ihe dị omimi. Daalụnụ, anyị ka nọkwa ya ma chela anyị ka anyị bịa. highlifeng.com. Ọ bụ gịnị ka m mere iji kwuolo m n'ọnụ? Ọ bụ gịnị ka m mere iji kpọọ m asị? Ọkwa mụ na ya bụ nwanne, onye jebe ọkpọla ibe ya, onye ilo bịa wee tinye ọgba aghara. Na mụ na ya bụ nwanne, onye libe onye tibe ya, n'ọkwa nwanne ozu na wozu arụ. Agbana na mụ na nwanne mebesigo. Agbana na mụ na nwanne mebesigo. Iwe gị dị ọkụ dajụọ, ọ dị n'obi m o. Onulube, onulube, onulube nwanne agba n'ọsọ. Onulube, onulube, onulube nwanne agba n'ọsọ. Akwa nwanne na-ebe, ọ na-emekwa gị n'obi. Isu ka mmadụ na-eji ka ịmalụ, mana ị na-agba nwanne gị ama ka relia delisi onweva. Igbo niile bụ nwanne, onye jebe odulu ibe ya. Chukwu ekwe na highlifeng.com. Yes, before we move on, this is the English chapter of today's program. If you look at the title of this program today, you will understand all we are saying and all that is playing out here. Don't forget that the person you are with right here is Onoche Heavenly Son, aka God is my strength, the king of the town. Today I'm bringing to you this very topic today through this music of our sister Jennifer Onuago. Today we are here to explain much about this love. So means that the person who hears the cry of his brother should not run away. Rather, he should find a solution to know what is happening to his brother, that it's better we show love than to be against one another. Whatever that your brother did to you, you should not consider it more a horrible one. Rather, you should find a way to forgive your brother, and you should not harm your brother anytime, any day, because at the end, it is that your brother or your sister is going to come for your rescue. When you die, is that your brother will come to seek for your corpse and maintain your corpse any day, any time. So we should show love. This is what the music is showing us today. Before we can go, let's listen to this music once more and enjoy it. highlifeng.com. Onulube, onulube, onulube nwanne agba n'ọsọ. Yes. As you can see, this music, I've explained all you need to know. This is for our Igbo brothers and sisters who hardly forgive their own, or always sell out their own, or always stand in the line to point out their own to the public, to condemn them.
This music I've shown to you that we all Igbo, we are one, and we need to protect each and every one of us. We need to protect interests of our own. We need to speak against anything that stand against our own. We need to be our brother's keeper. God made that for us to stay like that, but this time around we are seeing it as very difficult thing to protect our own. Rather, we always gossip our own. We point our own to our enemies or to their enemies. But this time around, this music I've been giving us this very message to stop doing that. We should always rally around our own to defend our own. We should not speak ill against our own, because our own at the end, he's going to come to rescue us. He's going to come for our help. Understand? So today, we are bringing this very broadcast today from Onoshe's Heavenly Sons radio. Here you can get all the news, all the truth about life. Today, being 1st of June, 2022, I'm bringing this very program to our Igbo people to look into this very matter, because the love I see that is somehow departing from us, which we known as love himself. Igbo history told us that we love ourselves. We are never ever one day escape from defending each other. But this nowadays, people do sell their own for the interest of money. Like our brother now in detention, because maybe one thing or the other. But most of our brothers, or the elders, the leaders, most of them don't care about his situation, while what he's saying is for the interest of everybody, all the Igbos and all the people of the goodwills. What he's saying is just a simple thing. It's just exposing the agendas of the enemies or the evil ones against our land and against our people. And I don't see that to make him a bad one, because he's saying the truth about what is going to happen to our people. And this, all he's saying since over years ago, is happening today, is playing out today, and all of us are seeing it still. So many of us are against him. So many of us are trying to be a witness to hang him, to kill him. Some supporting the evil and the enemies of his enemies. Some of our people are supporting his enemies to hang him, to kill him, while his enemies, there are people who are doing bad, they are protecting them. They are always stand to, to defend their own, whether they did something wrong or right. They are always stand to challenge our own brethren in western parts, Yoruba people. They are always defend their own. They are always stand for their own, whether good or bad. But our own story seems to be very different, that we stand to condemn our own. Even in public, we try to support the enemies in public against our own. Does that make sense? That does not make sense. So I'm calling on our people to look into this very music. I just come out today to talk about this very music, because this music is inspiring, is very, very good one. I love that very music, and for that reason makes me to love our people, that some of our people are reasoning so well to identify where our problems are, that your brother, doesn't matter what your brother did to you, need to forgive him or her, because every bad deed of your brother, the pain cannot reach to the heart. It is for the moment. You will also forgive him back, because tomorrow you have every chance to wrong him or her. So you need to always stand for your brother or for your sister anytime. Let that love reign. Let that love reign and lead us for whatever we are doing.
This today, I'm saying it so that our people will know that we need to support our own. Let's support our own. Let's always stand for our own. Let not depart. Let not be against our own. Let not be the willing tools that evil or the enemies use to destroy our own. Look at our land today. It's ravaging with all manner of impunities, all manner of evil, all manner of abominations, all manner of taboos are going on in our land. Nobody is speaking against it. Our people are dying day and night. Nobody is speaking against it because our people are sellout. Our people are not doing what they're supposed to do, especially our leaders and our religious leaders. They are not doing the right thing. They're not doing what they're supposed to be doing. As the leaders of the people, we hand the land over to you to lead us. You must protect the interests of your people. You must stand for your people. You must speak good for your people. You must stand and challenge whatever that is challenging their situation. So you must stand for them. You must not stand against them. You must not be dining and eating with their enemies. You must identify yourself as his own people. You religious leaders, you political leaders, and you elders of the land, you must identify with your people and you must stand for your people's demand. You must stay and support whatever that is opinions of the masses, opinions of the citizens whom you claim to be leading. So you must not stand against them. Because if you stand against them, it means you are not ready and you are not willing, or you are not qualified to be their leader. Because when you talk about leader supposed to be a servant of the people. You need to serve your people. You must to always go contrary with the demands and opinions of your people. You must to stand with whatever they are stand for. You must not stand against them. If your people say that is enough for whatever reason, you must to look into it. Because I believe that opinions of the masses must not be misleading opinion. It must not be misleading information. You must look into it. What 95% of citizens stand for must to be the true way. You must not condemn them. Rather, you should support them. People are dying today because our religious leaders, our political leaders, our elders fell willfully from their own responsibilities. So we are now asking them to rise up. It is because we are lacking this love. We need to show ourselves love. We need to support our own. We need to defend our own. Mazi Nnamdi Kanu is speaking for the favor of the masses. That's why you see massive love for him. And we must to stand for him. We must to demand for his release. We must to stand in solidarity with him to make sure that he's released in good condition, unconditionally, because for my own understanding, he have never done anything wrong. He hasn't done anything wrong. As long as he's speaking against whatever things that is coming against his own people, that his own people are in support of, he does not make him a bad one. It does not make him evil. So for that reason, we all must stand up to support him. Our leaders in our land, you all must stand up. Love should lead. Onulu, Nwanne, Agbana, stand for your brother. You should not sell your brother because of money. Because money is not for everything. Money is not everything. So we must stand and support him. We must stand and support and challenge whatever challenges we have. You stand strong as a leader. You must not run away from your responsibilities. All our political leaders, time is now. As your eyes is open, that this is saying for so long is truth. So we must go and stand for him. For that reason, today I'm ending this very broadcast. Remember, this is Onulu Heavenly Son, aka the King of the Town. I must bring this very truth for you all the time. But before we go, let's listen to the music again, the music that opens our eyes. I love you all and stay calm. Goodbye. highlifeng.com. Ọ bụ gịnị ka mmeri ji kwuolu m